Nwaanyị a chọrọ ịnụ mụ na ya na-abọ yigolo for so long. Ka Angel dọ mmanya n'isi dọsịa mmanya n'isi wee sị aga muvuo in ka mụ na ya na-abọ bizielu bifo m wee bịa mee gie. O wee bata wee bido wee fụba ihe m afụnụrụ before. This girl m na-agwa unu maka ya. Na fa na-akwụbu azinafafụ fanọ na mana ka ya dọsịrị mmanya na-akwakọ ije mee gie. Nya gwa fafa tinye in 3 months time. Nya wesa anya muvuo in ka fa na-abọ bizielu ebe ya ga-eme ego within 3 months time na anya finish ihe dọ n'isi. Ọ sị m this girl wee muvuo in. After 1 month, fa na-abọ bido nwebe nsogbu o. Oge ọbụla fa na-agacha o. Oge ọbụla fa na-anyụ onyonyo, fa na-agbagha mgbagha, fa na ịgbara dị osi m nne nye jiri maka ihe a dile ebekwe ịgba ijezi mee gị o. Oge ọbụla ife enwere isi a ga-agbagha mgbagha, ife enwere isi a ga-anụ ọgụ, ife enwere isi ọ na-afịọ. Anọgide nye file na mental health is at stake. Nya wee je kọbalụ mmadụ wee sị ya na this girl na adọgokwenu mmanya ya na ya na-abọ bilo. Mana oge ọbụla fa na-ese okwu, oge ọbụla ọ na-anya onyonyo ife enwere isi na ọdụ. Ọ sị m nne na fa segidela okwu nye echekwa na ọnya nwa bụ nsogbu o. Nye je buko therapy o gaba. Kọsịalụ the woman si ya na nnekwe o ndị ya mara ka ya si feel na ya love those girl mana still n'oge ọbụla na fa na-ese okwu na fa ka anụrụ anụ wee na-ese ụdị okwu n'ụwa. So the woman wee sị the girl bịa, the girl wee bịa fe megidekwe megide mesie the same thing. Ọ sị m nne ya pụọ kịta anata late na before nya abata na this lady anyọgo onyinyo like 2 hours before nya wee bịa ka bata o. Nya batazia ọ na-afịọ n'elu na-afịọ n'ala. Ma ọ bụ na o siri nni o nya sị ya na nnu atụsị akwa n'ihe a nsogbu o. Ma ọ bụ na ịmọrọ ife nwere isi. Unlike kịta na ya chọrọ ịba washroom fụzia mmiri n'ọnụ ụzọ si akezi ihe mmiri ji wee tụpọzia n'ọnụ ụzọ ọkwa nsogbu o. Ịgbara ife ọbụla imelu nsogbu. Friend ya kọlụ wee sị ya na akụkọ niile na-akọ na nwere ike ịghọta na ụlọ aka emere ihe a anụba di na nwunye wee na-ese ụdị okwu. Na ọ bụrụ na ọ jụkwa anya ya ga-asị ya ya jee psychological test. Yọta na ọ bụ na o jee nwunye ejekwuo ya wee bata o wee gwa nwunye wee sị anafa ga-eje psychological test ka amalụ ma ọ dụkwala fa na mma. Ọ sị m this girl arigori esi na ya sị na ya na-agha ala o wee dọbịa that day dọsị anya vam ya amaghị move o jebe the psychological test wee luo emesie nye ọ bụrụ na ya nwado oke. Nya wee sị ya na ya ma nnọzi ya ọ sị ya na iwulili na ọ ga-anụ ya anya ka ji wee kwa atanya na ya na-abọ bili na ọ bụ na ọ nụrụ anya atụ onye alụ nsị na ọnwa anwa hapụ anya atụ onye alụ nsị. Ọ sị m nne ndị na-alụ nsị obodo ha na-anụ maka ya o na-anụ maka iche obodo ndị alụ nsị be ha dị ezuzu n'ọkwa obodo afọ gị a na-ekwu maka ya. Nya wee chegide ihe a ga-eme na ya mara enyi nwoke wee sị anya jee gba anya akwụkwọ ka ndị kọtụ gwa anya jee mee the psychological test. Ọkwa nwaanyị inuba anụ ka ị na pass through all this. Ọ sị m yes maka na fa you go too much. Ya wee pụọ kọt wee sendịala ya akwụkwọ o wee bịa. So George wee sị ya na ọ ga-eje mee psychological test ma ọ bụ na ọ chọọ ịnụ this man maka na the man decide go na ife ha ga-eme na ọ bụlụ na o mere that psychological test wee tụọ this man na-alụ nsị ya kpụrụ nyanwa kpọchie. Ọ sị m na ekpegidere ha this girl wee gwa George sị ya na ọ bụrụ na emesie enye na ọnyanwa ka a ga-enye the result. George wee sị ya na nsogbu adọrọ na ọ bụrụ na enyezie gị edenu wetala anyị ya na court o wee kwalụ o wee jebe wee lue wee mesie wee nye. Ọ sị m ma mana this girl ekwere weta this result na court na ife o mezi bụ na ọ bịazi asị ya na nsogbu adọrọ na ọ sị na ọ manụ ya na nsogbu adọrọ paaki ngwongwo ya na ya wee na-eche maybe na this girl nwere nsogbu actually na o nwere sụkọ na befa. Kedu ife ọdụ unu ka ọnya kpatara o ji wee jụ na ọ ma submit the result instead o chuzizie ịhapụ that marriage. Ọ sị na ọ bụrụ na ya nụrụ anya atụ anya na-alụ nsị ya ji wee jebe court. Ọ sị maka na ife aja ajụla anyị ajụjụ bụ na ka ọ na-ala ube nne ya obidokwe na-ekpesesi ife niile ya na ya na-abọghị eso wee hapụ ya nke nwa nke nwụsikwe nke ọ pụọ nke na ọ bụrụ na ya na-aghọgodo ala na sis fa na ayen ọnụ ya
ọ na ọ fọrọ na ya na-agha ala ma aka na-ala ọvịa. Ọ sị m nne ịgbakwa m eziokwu o, na mgbe fa na-ayị ayị na ya adịghị n'inyesikwa anyị ike na karakta ahụ na ifenya dị interested mgbe afọ bụ Ibongi maka na ọ maka esi Ibongi ọfụma until ya akwadobe settle down and ya bụrụ mmadụ na-agbacho nchoncho ma akwụ ya ọtago na na dị ọda ga-enye hapụ na ndị ga oke ya mma ugodo na ọ na-agha ala na ya fụtara ya mgbe afọ mana ọ batara abịala anụnwa kofuzie ekofu mebi na-emeli ọ banyebe mmadụ ya gbaba ala ya nwere ike ịghọta mana ife a ji wee wetara anyị ihe a kịta ọnọdụrụ unu ka onwe ife dị na nwakpa ekebili ọnụ o ji wee jụ na ya ma submit the result instead ọ nazi abịa ha na-agwa ndị mmadụ na ya bụrụ ezigbo mmadụ na ya gbara ajọ nkenwa kedu ife o ji efilili na ya nwere ala kedu ife o ji echekili na ya nwere ala ịgbagolu na-ekwu so many things maka na fayugori nne people are calling him na-ajụ ya kedu ife melụnụ kedu ife na-esenu ka ezi ife dị girl na-ekwu ụna agbasazi echekwa m na-edogo mmanya n'isi nkenwa apịghọtago chai ịjụkwa m enwere ife dị na nwakpa ekebụlụ ọnụ oh yes kedu ife gị gwa ji weta rizọtụ nke gị zuko ọjụza na ọma nweta nke maybe na ọma na ọ na ihe ọfụ na the result adịrị oke ọ na ọma bụ na ọ da aware of this mana ọ chọrọ ịbabe nwoke o maka na o nwere nwanne dị sị m na emerie na ama nnu di ọbụla ya n'ọlụ ya lụọ ebe afọ na-enwebe nsogbu ya anụgo dị 4 times na ya na nwoke na-ayị na nsogbu ama ndụ o mana bọsị ọbụla o merele ego ya bata bie nsogbu dị ya n'isi ebido and na ọ na-abụfa gbasa na ebido regret bịa ọkwa ifugo na so it might be the case who knows ọ gwụsa ife nwere ike ịgwa gị ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.